dịka otu n'ime mbọ dị iche iche ha na-agba iji wee nye aka hụ na omenala na asụsụ Igbo ama mfu kpamkpam dịka esi na-ebu n'amụma. Otu ahụ jikọrọ ndị ntorobịa na Abagana ngalaba ha nke Lagos steeti nọ n'ọdịnsa wee chịkọba nnọọ marịma ihe mmemme ebe ha nọ wee nye ụmụ akwụkwọ ndị Abagana onyinye nkwanye ugwu dịgasị iche iche bụ ndị mere nke ọma na ngalaba asụsụ Igbo. Ya bụ ihe mmemme ka ha chịkọbara n'ama ezumezu ndị Abagana ma bụrụ nke mbụ na mbụ ihe dị etu ahụ na-ewere ọnọdụ n'obodo ahụ. Ya bụ ihe bụkwazi nke dọtara ọtụtụ ụmụ akwụkwọ ndị Abagana ndị nke nọ n'oge agụmakwụkwọ prima nakwa nke sekọndịrị. Ka Amaka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ya bụ nzere award bụ nke ọ bụ ndị ntorobịa nke Abagana nke nọ n'afọ ịchafụ Abagana Youth Association ndị nke bi na Lagos bụ ihe kwadoro ya, ebe ọ bụzi Chief Chibụzọ Igbaka bụ onye bụzi isi sekpụ ntị wepụtara ihe ndị eji wee na-enye ụmụntakịrị a award a n'ihi na ha chọrọ ka ha kwalite asụsụ, ọdịde na mmụta ihe gbasara Igbo ma sịkwazịa na ọ bụ ihe obi ụtọ ma ọ bụrụ na ụmụaka Igbo na-asụ Igbo. N'okwu mmepe ya ka onye isi oche nke ya bụ mmemme bụ High Chief Emeka Igbaka sịrị na ịdọnye ukwu n'ihe gbasara agụmakwụkwọ bụ ihe ga-emekachasịrị ụmụaka maka na agụmakwụkwọ bụ isi sekpụ ntị n'ụwa gbaa gburugburu. N'otu aka ahụ, onye isi oche nke Abagana Youth Association nke ya bụ Lagos branch bụ Sir Peter Igbaka kọwara na otu ha bụ nke gbadosiri ụkwụ ike ịhụ na ha na-alụpụta ihe na obodo Abagana ebe ọ kachasị n'ihe ndị a na-ama ha aka n'iru ma sịkwazi na ya kpatara ha ji wee na-adọnye ukwu wee na-agbaso ngurimegwu asọmpi bọọlụ nke ha na-agba kwa arọ na mgbe ọ na-ekwuzi okwu ka otu onye ji okwu ya agba izu na ya bụ obodo Abagana bụkwazili onye bụ National Auditor nke ndị People's Democratic Party bụ Sir Ben Obi Okechukwu sịrị na ọ dị oke mkpa ka ndị bụ ndị Igbo na-asụpụta Igbo ọfụma ma kọwazịa na ọ bụ alụ mgbe a na-ata nwatakịrị ntaramahụhụ ma ọ bụ okenye ntaramahụhụ maka na ọ na-asụ ala nna ya bụ Igbo. Otu onye nkụzi bịara ya bụ mmemme bụ Oliakụ Irene Ikenokwulu toro ndị chịkọbara onyinye nsere ugwu a ma sịkwazịa na ọ ga-aga n'iru wee kpalite mmụọ ụmụntakịrị a ka ha na-asụ ma na-ede Igbo. N'okwu ha dị iche iche ka mmadụ na-abọlitere elere bụ Chinaza Onwegbu na Happiness Ọbata kenere onye nyere ha nkatamkpo onyinye ahụ bụ Chief Chibụzọ Igbaka ma kwekwezie nkwa na ha ga-aga n'iru n'izisa ozi ka asụba Igbo na-emekwa omenala Igbo. Ihe pụrụ iche na ya bụ ihe merubere bụ na ndị niile nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị bụ ndị mere ọfụma n'Igbo bụ ndị enyere onyinye 30 ebe ndị nọ na praịma bụ ndị enyere 225 na onyinye ndị ọzọ dị iche iche site na Abagana Civic Center. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.